Ma eji m aha Chineke nke kere eluigwe na ụwa bụ Chineke nke kere ndị Igbo na-asị udo dịrị unu. Abụ m onye ozi nke Chineke, onye dịkachi. Ọtụtụ mgbe ka a na-ekwu okwu na-asị Igbo bụ ụmụ Izrel. Nke a bụ agba nke atọ ya. Ọtụtụ mgbe ka a na-asị na ụmụ Igbo sitere n'agbụrụ Izrel. Ụfọdụ kwenyere na ya, ụfọdụ si na ọ bụghị eziokwu. Mana ọtụtụ ihe edere n'akwụkwọ nsọ nke a ga-agụpụtara anyị n'oge a banyere alụmalụ, usoro ndị Igbo ji eme ihe banyere alụmalụ nwoke na nwaanyị, bụkwa usoro ndị ụmụ Izrel sikwa eme ihe n'oge ochie ahụ. Ọtụtụ mgbe ka a na-anụ na anyị bụ agbụrụ ụmụ Izrel. O nwere ihe dị na agbụrụ a. N'oge ochie, Igbo adịghị eje n'agbụrụ ọzọ alụrụ nwaanyị. Agbụrụ ọbụla ha na-achọ ije lụọ nwaanyị, ha ga-amarịrị ihe banyere agbụrụ ahụ nke ọma, dịka edere ya n'akwụkwọ nsọ nke a gaje ịgụpụtara anyị n'oge a na Jenesis isi 28 amaokwu nke mbụ. Edere Jenesis, edere akwụkwọ nsọ a na 1760 BC. Ugbu a na ntị ka agụpụtara anyị. Aịzik wee kpọọ Jekọb, gọzie ya, nye ya iwu sị ya, gị alụla nwunye sitere na ụmụ ndị inyom Kenan. Aịzik adịla emeela okenye. O wee kpọọ nwa ya nwoke Jekọb si ya, alụkwala nwaanyị na agbụrụ nke Kenan. Nye ya iwu na ọ ga-agakwa n'agbụrụ nke ya were gaa lụọ nwaanyị. O nwekwa ihe ọzọ akwụkwọ nsọ kwuru n'ebe ahụ. O were nye ya ngozi nke nna. N'oge ochie, nne na nna anyị ha na-enye ụmụ ha ngozi. Ya mee oge ahụ ha na-eme gịnị? Ha na-eto eto. Ihe ọbụla ha tinyere aka ọ na-agaziri ha. Mana ọ dịghịzi otu ahụ ugbu a. Ọtụtụ mgbe ihe ga na-anụzi ụmụ nne na nna na-eme ụmụ ha bụ ịbụ ha ọnụ, ịgwa ha okwu ọjọọ ahụ were dị ire na-eso ha. Maka na okwu ọbụla nne ma ọ bụ nna gwara nwa ya na ọ kpapụrụ iwe, ọ na-eme gịnị? Ọ na-adịgide. Mana akwụkwọ nsọ si na Aịzik were kpọọ Jekọb, were gọzie ya, were nye ya iwu si ya, ejekwana na agbụrụ nke ndị Kenan were kpọta nwaanyị. Gịnị ka ọ pụtara? Kedu ihe mere ha ji wee na-arụtụ aka n'agbụrụ a? Kedu ihe metụrụ ndị Igbo ji na-arụtụ aka n'agbụrụ oge ochie? Mana ugbu a ọ dịghịzi otu ahụ. Ọtụtụ ndị ụmụ okorobịa na-aga na mba dị iche iche na agbụrụ dị iche iche, nke ha maara nke ha amaghị, were kpọrọ nwaanyị. Ya mee ọtụtụ ihe na-eme n'obodo a. Agbụrụ bụ ihe siri ike. Ọbara siri ike. Ọbara abụghị mmiri, mmiri abụghị ọbara. M wee na-ajụ ụmụ Igbo, ọ bụ ezie na ndị Igbo sitere n'agbụrụ Izrel dịka ihe edere n'akwụkwọ nsọ na usoro ha si eme ihe n'oge ochie? Ana m asị udo dịrị